No na Igbo Museum. Bụrụkwa na Anambra State Museum. Because amara na ihe eji akpọ Igbo Museum bụ na ofu afọ Igbo Ukwu a bụ Sir Timothy Chukwubunna Omeweni. Ọ ya bụ onye lụchalụ museum na wee were enye n'aka ndị gọọmenti. So ọ ya mere na akpọ ya Anambra State Museum. Mana ị nwere ịkpọkwa Igbo Museum ọ nọkwa ya. So ebe anyị nọ kịta ihe anyị na-akpọ bụ exhibition hall. Ebe a na-egosi ihe dị iche iche. Ihe gbasara ihe ndị nna nna anyị ha ji wee bi gịnị wee bi ndụ mgbe ochie. Ọ ya ka ya afụ n'ime ebe anụnwa. Ụfọdụ ka na-aga n'iru, ụfọdụ ka kwụsịrị akwụsị. Mana n'ime ihe niile dị ebe a, ndị kwụsịrị adịghị ka ha ruru ịnọ ma ọ bụ ịtọ. Igbo bụ Igbo na-anụgo ya n'anụ. So nke a bụ okwute stone dị iche iche. Dịka esi wee kọwa na nke a si gịnị si from Utu Rock Igwe wee bịa. Dịka a na-akọwa n'ime stone a dị ebe a. Ebe a ka ha si wee nweta mma. Nya ha pịchaa dị stone. Dịka a pịchachara etu a. Ya ka eji ewu gịnị. Ọ bụ na ha jee n'ọfịa gbuta dịka m kọwara na trap a bụ onye anụ ka ọ na-amata. Ha were ewe mee gịnị gburikọ ya because there is nothing like gịnị knife mma draw. So all from this thing ka ha si wee nweta gịnị mma ha ji egburikọ gịnị anụ. From this stone now ka esi wee nwetakwa akụkọ okwute ọnụ ọkụ eme gịnị acha ewe nweta ọkụ eji wee mee gịnị si nni because there is nothing like gịnị matches. Lighter adrọ mgbe ahụ. So from this stone now ka ha si nweta nke ha ji akwọ gịnị ose ewere eme gịnị akwọ ose before enweta ezie nke a na-akpọ as eji ebe gịnị ọgọma obere ọgọma. Nke a nna anyị bụ na afụ ihe kpalakpa dị iche iche. Ụfọdụ bụ ụmụntakịrị akwụkwọ lụchara ya butere anyị sị ka anyị wee na-akụzisi ife. Mana ihe anyị na-akpọ nke anyị dị ebe a kịta bụ save. Kedu ihe bụ save? Ihe nọchizi anya save a bụ kịta Ecolag, Ghana must go. Ụmụ akpa dị iche iche. Ọ ya nọchizi anya nke a. Mana nke a kịta dị almost 180 gịnị years. So nke a bụ gịnị ngịga. Kedu ihe eji ikpa ekwele? Ọ ya ka anyị ji etinye ose anụ mkpọ mgbe gịnị mgbe ochie n'ogiri. Ọ ya ka eji awụkọ ivi mma na ọ ka na-eme that is chain. Then nke anụnwa bụ gịnị obene eji eme gịnị etenye mmanya etenyezie mmanya ebupụta ya eweli ya nna ngwalụ a na-akpọ buffalo mpiatụ na mpiafi wee na-ame gịnị wee na-aṅụ ya. Then nke a bụ gịnị nkata. Nke a bụ abọ a ka ihe nọchiziri anya ebalo. Yes, nke a bụ ihe akpụrụ akpụ dị iche iche ụmụ akwụkwọ lụrụ wee butere anyị ka ifefa ji wee rịa paper match. Nke a bụ gịnị pọpọ. Nke a bụ cashew. Then nke a bụ mango. Nke a bụ gịnị bụ oyibo. Ihe ndị a bụ ụmụ akwụkwọ lụrụ ya. Nke a bụkwa na oche akpara akpa. Nke a bụ ụyọ. Ọ mmadụ rụrụ ya bute. Nke a bụ flower vase. Nke a bụ nye eji ayọ garị. Nke a bụ okpu ata. Nke a bụ eji ekpuchi ihe. Like mgbe ochie onwe ihe dịka waterproof. Ọ ya ka ha ji wee lụọ ha wee kpuchie ife maka ọkụkọ. Nke anụnwa bụ akụpe ndị igwe. Then nke anụnwa bụ dengon egbe ntụ. Egbe ndị mgbe gịnị mgbe ochie dịka esi wee kọwa. Egbe ntụ ka fa na-use. Mana kịta ihe anyị na-use kịta bụ AK-47 and the pump and the gịnị. Yes, ndị otie niile. Nke anụnwa bụ ogwugwu eke goddess alụnsị ka nke a bụ.